n'ọchịnyalụ gị. Lechaba n'ọchịnyalụ gị. Asamụ lechaba n'ọchịnyalụ gị. Adure nwa dị mma. Asamụ lechaba n'ọchịnyalụ gị. Ọchị ugo ụsọ nwa. Ụsọ mụ lechaba n'ọchịnyalụ gị. Mmiri mara ugo asago ugo arụ. Anya furu ugo na gbanụ ugo nkiri. Ọ na-akwụ ya nkiri. Eziokwu ebiri mara mma na-esogbu. Ụyọ ọmụma mara m mma nwaanyị dị mma. Nne m ife nke asọgbu emuwe. Adure nwa dị mma. Asamụ lechaba n'ọchịnyalụ gị. Ọchị ugo ụsọ nwa. Ụsọ mụ lechaba n'ọchịnyalụ gị. Lọbawa nnukwu nwaanyị. Asamụ lechaba n'ọchịnyalụ gị. Ọnwa na-etili ọra ma sunshine yo. Nne m lechaba n'ọchịnyalụ gị. Ngala nwa Ibobo nwa nwa na-enwere ya ya ka ị na-eme. Mụ na gị m sonu usmanụ. Ife nkili kedu nchi ji asa arụ. Ife nkili nwanụ m nchi ji asa arụ. Ụyọ ọmụma mara m mma nwaanyị dị mma. Nne m ife nke asọgbu emuwe. Adure nwa dị mma. Asamụ lechaba n'ọchịnyalụ gị. Ọchị ugo ụsọ nwa. Ụsọ mụ lechaba n'ọchịnyalụ gị. Ọ dị beze ife nkiri yo. Asamụ lechaba n'ọchịnyalụ gị. Let's come out men agbagharịba. Asamụ lechaba n'ọchịnyalụ gị. Lechaba o lechaba n'ọchịnyalụ gị. Lechaba n'ọchịnyalụ gị. Asamụ lechaba n'ọchịnyalụ gị. Sukata oyibo, Osi no, I am tired of English. I want to have this in my house. Onwe wholesale. Eleka Papa, Obiado 2025. In case you don't know, highly welcome to the Shanda Kitchen, ladies and gentlemen. We are here to celebrate our brother, Obiado 2025. Huh? Obiado na manga sike nwa mma ekene ọkakazi. Ka bute nwunye nwe ka ọ nọrọ n'igwe nakele nnabata ya is na pant na boxer. Just if you want to sleep, sleep alone. I bịara maka Obiado 2025. Ya na ya onye mgbara dị opele mpere nne m ya na-emezi n'ori nne. Na bụ MC Ngige Nwandị Ọcha. Ọ bụrụ na ị na-eme ụtụtụ nchọ ka ọ dị colorful, please call him. O mekpa oge vidio, ọ dị ka Chukwu kpọrọ gị. Nwandị Ọcha, ebere ndị nna anyị aka nsọ. Ka nwanne m dike na-ekwu okwu. Yes. Ladies and gentlemen, is about to go down now. Speaking here today with you is MC Sugar, Sugar, Jolly Dodo, alongside DJ Slim Fab. Yana MC Ngige Nwandị Ọcha, the video man. Anyị agbapụ ọsọ n'oge adọrọ. Anyị enyefe mic atụ ndị nna ka ha kpele anyị ekpele ka o bido immediately. Time adọrọ. Adịkasị m ya nkọwa. Yes, ụdị ya ọzọ. Ndị ọgọ gị si na ọjị eze ya dị eze n'aka. Ka ikpele akpele mbido ka bido na ready. Chepali. Thank you very much, sir. Ana Ana hwenu. Mmi hwaraka. Ewu mni iji unu bịara aba unu. Ba ndị ebe unu bịara ibe iji unu bụ iji unu ugwu. Na adịrị unu mma dịrị anyị. Iwa maka omere na anyị. Jacob lụrụ ụmụnne ịtọ, owu nne owu nna n'ime Baịbụl. Mana Chineke jere ike iji ekpe ya ọkụ maka na o jere buo iso nwanne ya wayo. Mbọsị ọ na-eke oke, o jeghịla akpa anụ. Chineke bachọ ka ọ taa anya ahụ. Ọ ba nụọ nwunye ugboro ịtọ na owu famili. So na iji inwe nwunye, si n'ite nwunye ka enwe ya anya. This is not the person you paid for. Ladies and gentlemen, at this juncture, I want to say, let's welcome the bride for her first bridal outing. Configure our council Chineke. DJ, are you here? DJ Slim Fab, let's be nice and nice and nice. Let's vibe here. Look here hard, look here hard. No, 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 no. DJ Slim, just vibe first. Vibe first. Leave this music. Yes. 1, 2, 3. Bride, I'm the bride's baby girl. Okay. What about you? I'm not the bride, I'm the bride nail tech. Oh yeah. What about you? I'm not the bride, I'm the bride roommate. What's up, your Mommy, see you. I'm not the bride, I'm the bride assistant. Ujungu, are you the bride? I'm not the bride, I'm the bride co-worker. Turn now, let's see your face. Say hi. Alright, thank you. The bride, I'm the bride's daughter. I'm the bride chief. Chief or chief? Chief. Maybe hyper and maybe she should. Hyper now, you know say it's hyper. Me go do inside here go now. Oh, no, no. I see my baby now. I'll give me the. Double, please. No, this is video. Don't worry, that's all I do. Turn around. Which are we going now? Yes, now. Go put egg. See your head. Shall we go wear slippers? No, now ordinary leg una go use. Ordinary leg. Why wear slipper? But we better make carry leg. Egg people now wear. Thank you, DJ Slim Fab. Right about now, I want you to give me a sweet melody to welcome the bride. We are ready already. So let's go. DJ Slim Fab on the wheels, in case you don't know. I feel like Jesus. I'm not Jesus. I'm the one that. I'm not traditional marriage. You don't go and marry. Then no wine. Then no wine. The only problem I have is catch. Ego. Even when we got come in the wine. You can do it. Come on, you got where me see. Yeah, keep believing. Wala do me see keep. Huh? So my cousin and I will go man why. Melu no mabele. Naguno benwa, he brought a wife. Who will kusa. Bini mo maro mesi. Mara ndiba wata katama wulu wulu wi ndawa bamigo. Amese hu. Wulu ndawa bamigo. Wọ́n kọ́ ọ́nà mọ́tà sísá wọn àwọn mẹ́tò tó tó àbẹ́ sọ́tùrọ̀ ẹ̀mọ́gbọ́n ni wọ́n nàbà rò àsáàdì mi. The cameraman is here with you. Give me some steps. Hey, after we give me steps. Yes, I'm in a roll. This is a Obiano 2025 for President. Hey, hey, hey. Some dancing step. Make this music hotter. Give me some dancing step. Give me some hotter music now. Let's go. I swear to God Almighty. If I no dance, I go stay for sun. The wife will come, carry wine go, but I go still stay for sun. Who tell you? Na this one I do like to respect. Na this one I to do respect. DJ, let's go now. Give me some beautiful lyrics. Eh? I don't want to stand for sun. It's a punishment for all of you. Then we are the king change the hour. And that's the beginning of the change the hour. Are you ready now, ladies and gentlemen? Say! Oh! I'm gonna make a little one single like me. Just watch. I'm gonna be single like me. Just watch. Yeah. If you don't know dance, now song get to now. Yeah, if you don't have that, are they dancing? They never start to dance. If you don't know sabi dancing, I go stay for song. If na TikTok now, I go burn my data. Say, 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 say. Okay, good afternoon, sir. Yes, ladies and gentlemen, we are still outside tonight. It is again the 2025. The second time, please get a glass of only a glass cup. steeti Udodi ọ mara mma Samina amụrụ m ibe aka nje like ndị Igbo dịka gị maka na nje okeshọn ejikọ m na Ụmụoji jee na Enugu jee na Nkanu jee na Nsụka ọ dị oyi kpọi esetụrụ ha onwe gị ịghata ahụ n'ụlọ tata ike agụ gị n'anya uvela atọrọ n'ife a na-eme ebe a bụ gem ka anyị na-agba enwetago isi na bibụl n'ebe ọ nọ bụ na ọ mee gịnị na ọ malị mma Samina Samina nwere were na agwa gosi gị ka atọpụlụ gị. Naanị Samina sị m na anwụ na-eke oge ọ na-akwa wibaro n'onunu kedu ihe o chetara kedu iwe ebe nwa a nọ ivu ịpụrụ n'ebe ọ nọ jos gwa anyị nke nwa abụgozi ya anya kịta gwa anyị ife ịlaikiri na ụdị ọ dị ọ bụ na ịlaikiri ya ikwuo smile ya dị mma. Okay. Did you hear that? The smile is good. I love that. I love that. Samina, smile ya dị mma. It's good. Nke na gị sị na ọ mara mma. He's a handsome boy. The smile is good. Ah, my lovely friend. Hey. Onye nwe adị mma nwunye di. Ọhọnya. Ọ dị mma nwunye. Ị mara ya na nwunye di ya na-ekwu egwu kwa otu. Gbam. Ya bụ nwaanyị anọrọ n'ọdụ. Nne, enwela iwe o. Kedu ihe efu ebe this young man nọ? Samina apụkwana n'ebe a. Ka iche ya eche. Iche na-asa ka na agba. Sịsa ahụ ebe a ichetabere ihe egwu. Ngwa butere ya ugegbe ka ọ na-egbu ya mma. Onye nu ya na-arụ ka isi iche ya eche. Ma ọsịsọ n'okwu glass under the hot sun. Kedu ife ebe ọ nọ? The height ma gịnị? O nwere height dị oji. You must love very dark man. Dark in complexion. Medium. Nna m onye na-agba ọ sị na ị nwere dị anyị chere ka m hụrụ ka hụrụ ka. Na mụ na gị ree enu. Ọ bụla abụ ọkwado m. O nwere egwu ọdịcha. Dị anyị gee ntị, nwata a sị na itolu elu mgbe aja ya ntị. Very dark in complexion. Amara m ka m elu igwe mmadụ ya ekwuzi. Very dark in Kedu ebe ị hụrụ ebe nwa a nọ? Ebe a ka mma nye gị mic. Not be your fault. Not be your fault. It's not my again. You dey weigh the waist. Whether it's wasting. I'm only 360. Baby, waste the waist. Baby, man, 360. Seduce this man. Waste Seduce this man. I know said the nyash is not nyash. Make a nyash this man. Seduce this man. Just waste the waist. Ah. Yeah, yeah, but someone already. I think I know. Person I want to go proper. Nana Samina, diko chọrọ na ndị a ibe na ọdịrị ọdụ na babụrụ ndị decoration kụrụ bụ right babụrụ ndị ashebi Chọrọ na ihe ozugbo ozugbo. oke kọmputa akpị ya obi ya ka izu ọgụ Ego na-enye gị abụ efere ya akwụsịrị since ya si aha ụlọta na ihe eke eke ụlọta na ihe eke eke ụlọta na ihe eke eke ụlọta na naanị ebute gị akpa look. Hey! Child, sọdọdọ. Hey! Iwe ozugbo ozugbo. Child. Money. Aha! Ngwa bịa ka anyị gbaa na alụrụ obodo anyị jere iwu. Obodo ahụ mara iwu. Mgbe nna kwu nna kịta ị ga-abala gị aka. Drop all MC sugar something. Ozugbo ozugbo. Mba, si akpụrụ anụ ma asam akpụrụ anụ m aka. Drop all MC sugar something na just drop all ya something. Ọ bụrụ mmadụ niile ka ga-akpọrọ pụta n'elu. Onye a bụ sugar. Yes. Jee bless ya ya. Ọ bụrụ ebụrụ ya nwanyị man nọ ebe a taa. So, jee bless ya ya. Mmadụ enyekwana ya 200 naira. Baby, baby. No, come, come, come. Come. This girl, lady, for very wicked. So 500 can ya sugar. Ụdị onye eje ịgba ọla na isoro isori atụrụ ụbọchị ya kpam. God bless you. Kwalụ na aka ọzọ la prison. Onye liga ego. God bless you. Thank you. That time. Enwere ya n'uche. Na-eche ka ite Eto m. Ọ dịgo ka aga. Ụka nwaanyị a na-echekwa. Siriko, anyị Ọ bụghị na-eche ntị. Yes, if she's ready, you're ready. God bless you. Aga m unu chọta nkụ mbụ. Yes, chọta na nkụ ebe a Mmanya nke ọdịbaredi dị anyị ọstakpa mmekwetara nke mgbe dị ka anyị na-ebata eluigwe mmadụ iji ịza aka ọla azasị azasị ọsta nwere ka nsogbu ana m etu anyị amụkwa ama onye akwa ọgọ ndị obi ka ọ bụ mụdụrụ ọma mụrụ nwale ya. Aha, jolly dey go. Ọsta limited. Ego akaligokwa gị. Onye ya ejide ọmụ maọbụ gị jide hụ mba ndị gị na igwe nije nwere ike ịna gị tinye igwe ya na-akpa nke saịdị a, tinye ya na-akpa saịdị a. Ekwere ka igwe nije wee ego anya. Adịrịbụrụ ndị na-atụrụ atụrụ. Ọ gaghị esi na itoro n'otu Ọnịcha. Kedu onye ọzọ toro n'otu Ọnịcha? Ọ bụ na nsị asị ebe a kịta gwanụ m eziokwu. Ọ gaghị butu nya mfugodi ga-agbago m na mgba ahụ. O nwere ike ọ bụla agboro Ọnịcha baro ka ịkwalụ ị na-eti. Janunu. Ịma ebe eji like ya, big men ndị Ọnịcha, ndị a na-azụ afịa na Ọnịcha. Tọles dọwara mma abịa maka ndị college. Tọles, ọ bụrụ na ị bi na Nsugbe, sikwa Nsugbe kwapụ, sikwa Nsugbe kwapụ. Soludo abịagokwa nakwa ndị aka odo. Ọ dị mma, ndị Ọnịcha ụlọ nwa ka anyị nọ ọmụmụ iwere. Good afternoon, sir. Ekerekwala gị. Ọga anyị esi na ịkwa wheelbarrow. Ọga anyị, kedu nke e mere n'otu Ọnịcha? Ile pure water ịdị adị ka ya tụrụ aja na anị asata glass of pure water. Gwa m eziokwu o. Ile pure water mgbe otu bụ otu. Ịma ihe njele ka ndị Ọnịcha, ọ bụrụ onye Ọnịcha na-abata n'ebe a na-eli oli, asị na ọ bụrụ ọchị ije club, wọchị ya, step ya, ọ bụ ike ọ na-abata afọ arụ na ebukọ ya echi na-adọgọ. Ọ na-olutara ya n'ebe ndị bouncer nọ, ndị bouncer egbuo ya aka na-asị, "Ọga anyị, you are not allowed here." Iwe ọchịchị akọ ya sị, "Onye mmụ gị ị na-apụ awa ịmọbụ onye mbụ ọ kwadogwu na China ka ị na-asị na mmadụ allowed ebe a." Efezi onye ọzọ nọ ya n'akụkụ, ọ na-asị, "Ọsị gịnị? Wait ka m pịawa gị anya." Ọga anya, ọ bụrụ na ya asị, "Gwakwa m eziokwu o." Kedu ndị wheelbarrow na ndị pure water? Thank you very much. Chineke nyere unu aka. Today he is the senator, white and white. Maka mgbe a bụ n'ihe mmadụ ife bụ senator. Enwetago, ọ na-abatazi na-arụ, ọ na-agbalụ onye bouncer. Ị ichelụ na onye o nwere ife ọ ya eme ebe onye bouncer. Ị na-anụ onu ya, onu ndị Ọnịcha. Ee, onu na-adị calm, na-adịkwa loud. Ị ma ebe ọ ji adị loud? Maka biya. Ịnụkwa ya, ọ gaghị akpa biya n'aka. Jos ife, nna sị na onye enwe. Ị na-apụ ala. Ịmụkwa onye mbụ. Ichie egbu esi egbu egbu eru. Onye bouncer agbagodi ya nkịtị na-egbu ya aka. Ife ọzọ ya anụ bụ ka mkpọgodo opi. Ọtọ na onweta phone ya. Ọkpọ oke na phone. Oke ebe anyị. Anụkwa mmanya club, ụmụazị kwụrụ ka mba n'ime club. Kedu ife na-emezi? Oke asị onye kwuru datị. Ọ sị ama m nke a atị na ndị bouncer ụmụ nchọnchọ ihe a. Oke asị chọrọ ife ga ịbanye. Ọ sị ọ ya maka o ji nwa ya ekwu. Ya n'anya. Container m nọ na high sea abata. Ọ nwere ike onye bouncer ọ na-agwa okwu ka kwụ elu o, mana ọ bụrụ ụzọ kwapụtala ya afọ. Container m nọkwa na high sea abata. Lọtụ ofu container down, ọ ya ego gị call your family. Ị na-anụsọ ya bouncer na-eshift li obele obele, "Sorry sir, sorry sir, sorry sir." Ọ banyezie ime club ma ọ sọ si bịa. Ife ebe nwaanyị na-arụ ọkụ ya, biko achọrọ m nwanne m ya arụ ọkụ m. Ife na-agụ m ebe erika ahụ, adịghị amakwa ama. Among all of you who is single? These beautiful ladies, among una who dey single for there? Ị ya ka ere mere nwoke nwoke. Jolly bịa, jolly bịa, biko, ọ nwere ndị na-enye m eye contact. Kedu ndị single? What was the eye Mba, saying? ọ gaghị nwaanyị ka anyị niile kịta. Pastor. Ee, oke ịchọ onye ga-arụ ọkụ gị? Ewu, nsogbu dị na Naịjirịa. Jolly, biko jee ebe enyi ụmụ nwaanyị a ndị a nọ iru. Nne nwetụleta phone a. Asị, ọ nwere call ị na-aza. Nwaanyị, nwaanyị, ọ bụrụ nwoke. Mkpụrụ ọhụrụ nwoke na ọrụ sị na mgbe mgbe ego. Ah. Ya bụ ibu m na-agwa m bụ na ọ gaghị so na ọ sị na nya ndị a na-eme Ọzọ. Iche nna agbalị na-eku ude. Ka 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 ebe. Ịzasị gị call a gị nwa ka m chọrọ ka ị pụta. Good. Hai, o nwekwara ihe dị kpalịkpalị na ya n'akụkụ. Jolly nwere nwayọ na-akpọ m aka mgbe anyị abịa m bottle kịta. Onye tinye adịghị Helper. Nne bịa o. My lady. Are you afraid? Ọ iru a ka some big men ji agbali iru oche ọsọ. Maka na ọ na-akakele ibido na-ebido wit ndị iru oche. Ebeghị ya. So ọ bụrụ my fault, ị nọ n'iru oche. So nne bịa o. One daughter, go closer. A little bit closer. Agbata obi onye kwana nwanne ya Jolly biko nyelu m aka. No, forget you. One daughter, go closer. Jolly go. Ọjị ọzọ dị ọjọọ n'aka. But as I can judge you, what's not there? N'aka nchele ị na-enye na ebe. Mama, you come in. Enyego m gị. Go. Nne bịa o. Nne bịa. Ọ bụ ya? Ọ gị nna emedi. Ịmakwa ịmana abụghị m mkpọmkpọ na saịtị a. Jee anyị asa tụọ aja. Nke a ka isi. Nke a ka ị nyere m. No, no, that call of Mommy, please come. Say come this way. Nne bịa. Yeah, Passover. Only Passover ka ọ na-eme only Passover. Yeah, thank you. Mama, mama, I to me the wabele. Mama, small inside. Ọ na-aka na ọdọwa n'izu iri tọ onye ụgbọ mmiri. Catwalk, lecha, just lecha. Ah. DJ tele nna m eze akpata m Ngwa ngwa ngwa. Akwụghị agbanwe egwu a. Ịma mgbanwe. Just ịkpọrịta ịchafụ gị. Na nsọ nsọ nwere ka m si mee. Ndị mara mgba na agbakaba. Ama m na ebe nke a nọ n'ebe. Nke a nọ n'isi aja. Ọ bụrụ na nkele n'ụwa ọ bụla anụtara m dị onye, ana m bastard. Jolly dey go rapụ ya aka na mgbe asị gị jee duti eje. Ọrụ m nyere gị mụrụ. Bịa kpọrọ ka nwere mụrụ anyị nyere m. Adịtọlụ Mkpụrụ nye mma kanalị mụrụ anyị nke m wee jee duti. Na ya na anya ahụ. Jolly achọghị ịnara m onye ndu utere. Ihe mara mma amaka. Lekwa anya, enwere m Benz, enwere m Benz, enwere m tipa ịtọ, Benz logo. Ọ na-agbalị m n'obodo a. Just Ọ na-agbalị. imagine from onye asatọ ọrụ m. Jolly dey go na ha na-azụ. Na anya na-azụ. Ọ na mkpala awụsa nwa dị. Hey! Nke a bụrụ efe Igbo, nke a bụ Agwara m ndị obi wa mụ ele m nwa bele ebele ka ndị bụ mmadụ. N'anya DJ ya akpọla anyị egwu kịta, achọrọ m ka ị rụọ ọkụ ọnụ. Just rock him. N'ala anyị, n'oge gị na iwe eti. I surrender. Just mee m ode. Only, only. DJ, are you ready? DJ, nye m something nice. A very good rocking music. Enwere gị? Nne, just mee m ya, ọkwa mụ na anyị nọ na club ụnyaahụ. Ah, ah, ka esi emezi m like this. Do you know what is called a celebrity? Mee m ya, mee m ya kịta. Mba, ka ọ kwụrụ ebe a. MC Ngige One. Just n'anya, echinere m ike n'ebe a, o nwere ike ịkwụ ọtọ. Even though you don't see, come on your hand, come on your hand. Just do me like this. Just do me like this. Oh, maybe like that. You never do me, no be me stand for there. Now, now you do. DJ, give me something nice and hot. Something nice and hot. Hey! So it rock about 5,000, okay? That's a good rock, okay? It's not 5,000. No. 5,000. Yes, again. You go wait now. You say make I rock you. You go bring 5. 5. If I rock you. Mba. You can't rock me. 5,000. Wait. Carry tomorrow. Wait. Onye na cut work o. Like I'm not check. No, no. I'm gonna give us a Saturday. You say wait. Wait. Make people hear am o. Make people hear am. You say we will rock ourselves. Say you go give us how much? Wait, wait. Drop the money. Drop the money here. Drop the money here. This girl don't know me. You don't For 30 minutes, 10,000. One daughter, drop the money here. For 30 minutes, 10,000. Yeah, phone come back transfer. Mama, no the light transfer. No the light transfer. Yeah, it's cash. Drop the money cash. What about cash? 30 minutes. The one I go rock and 30 minutes. Don't worry. Jolly they go set your nyash. I go rock it. My name is Sugar. Now I will. Oh yeah. Sugar. Bring the phone, come now. Bring the phone. Let she do transfer. Jolly they go set your nyash. I go rock it. Bring phone. 10,000. You say what? Catch. Catch. No. You say 10. Business before pleasure. That's why you go bring money. You go see what this girl here 10,000. Okay, DJ nye anyị egwu kịta. Jolly dey go. Mụ arụ ọkụ gị kọrọ ebe apụkwara apụ. No going out. No going out. For how many minutes? 5 minutes, abi. 30 minutes. Stand here. Stand here. Now, let's start counting now. At the count of 30. Ọ bụ na ya arụ ọkụ sigo. Jolly bịa. Bịa, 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 bịa. This girl am elie guy. Ọ gaghị bịa ka ndị ọkụ gị. Trendybeats.com. Ebe gị a na-echekwa. Trendybeats.com. Jolly dey go bịa ka ndị ọkụ ka mkpọ. Trendybeats.com. Kedu onye mma arụ ọkụ dị? This girl amaghị ego m for free. Oyibo bịa. Oyibo bịa, bịa, bịa. Bịa. Yeah, that's what it bịa. From where? Na my money watch out. Yeah, na oyibo. Hey! Can you get any fella like this? Wait, DJ, wait. DJ, wait. Shebi won't set me up. Mba, o melere m. She won't set me up. Nne bịa. Bịa. Mba, bịa. Mụ ya arụ ọkụ gị, ọ bụrụ gị arụ ọkụ. Mụ ya arụ ọkụ gị. Bịa. Jolly dey go, wetara m ụdọ. Ah? Ịrụ ọkụ ọmụ onye gị 10,000. Ịrụ ọkụ ọmụ onye gị 10,000. And ịrụ ọkụ gị, your girl enye m 10,000. Bịaba. Go in. Go in. Mba, go on again. Chalo baba. No, no be, no be. No, this one don start competition between me and am. I no see boy where I go run. You wey be man, I be boy. The money no go go like that. You no know the difference between boy and man. Come, come. Come on, shame, come on, shame. How can I be boy at my age? Ọ na-ayị ala nkuru lie ego m. Jolly dey go bunelu m akpa m. Ihe ntu n'ụlọ na-abụ ebe si na ndị ọmụmụ. Ịma na ebe si na ndị ọmụmụ. Kedu egwu o tiela anyị na? Kennedy mee Titanic. Ah, okay. Titanic. Ka ike ya agba m. Ọ sịkwa na ịrụ ọkụ ọmụ onye gị 10,000. Ah? Titanic love. Okay, ndị ọkụ onye ego ole? Ọ bụrụ m kwuru, mmadụ kwuru. Bịa n'ebe a. Bịa. Bata. Bịa ata na na-enye gị ego nọ n'ebe. Bịa nne, n'obi siri ọkụ na ụlọ akwụkwọ ịntanetị. Bịa dịka ọ bụrụ na o nwere boy dị available 10,000 this girl m melie tata. Ịgba nna anyị na-arụ ọrụ. Obi bụ akpọ dị ije. Enwetago. Ọ bụrụ na o nwere ndị ready ka ndị n'obi bịa. Ekene nwobi bịa. Jide aka n'ebe nwobi nọ. Ọ kwa na ọgọ gị na-akpọ gị. Nwobi bịa m ebele. Ebe na gị ejide aka. Ka ndị ọkụọ gị ka this girl malive na eme. Ọkụọ gị. Jolly dey go jidere m ọnya aka jidere m ọnya aka. Eji eji. Nwobi kwụrụ ọtọ na ndị ọkụ. Come this side. N'anya DJ nye m egwu. Ọ bụrụ ọrụ gị. N'anya gbaalụ m transfer. Chalo DJ, isi gị. Wetin be your agreement? I no be boy, I be man. Na grown up man o. You wan put am for problem? You no know the difference between boy and man? Ha! I no lose am. Even You if I say talk, make give you me rock boy. 5,000. You no say make you rock man. You say make you rock boy. Chalo, this You guy, look for boy. he dey kwa stingy. All the girls wey dey there, you no see anybody wey I go rock. Na my fellow man na I wan rock. Echi niile ka ịsọ m na TikTok, you dey do Ya rock homo. boy nwaanyị ibe gị ka nye gị Echi 5,000. niile naanị he dey do homo. Say you, I go rock am. N'anya ndị ọkwa onye akịtị nye m 10,000 m n'anya ebe a. Yes, ndị Ọnịcha ka ọ na-akọsi adị m. Ndị ọkwa onye akịtị nye m 10,000 m. All right, ladies and gentlemen, we For are 30 getting minutes. ready. We are DJ getting nye m ready. egwu. We are getting DJ nye m ready. egwu. Jolly dey go. Follow me far. 30 nya from 1 to 30. Oya, let's go. Mba, chelo, ị ka ya arụ ọkụ ma apụ na. Na nọrọ ebe a, yes, nna, nọrọ ebe a. Chere anwụ na Ị na-adị m ka ndị China. Nwobi mado m n'ukwu. Chai. Nwobi mado m n'ukwu. Egwu bụ onye mgbara. Onye mgbara dị. Mgbara ya bụ rocking. Ọ dọga ya nụ na-akpa ya. Are you ready, DJ? Amụ osigo ala. DJ. You ready? Ndị nwoke na-azụ onwe na egwu ha nwetara gị tielu. Ndị onye. Ịzakwala enye nwe osisi. Kedu ndị ọ bụ? Mụ na ya adịgo ready? All right, ladies and gentlemen. The enye Jolly dey go. the enye dị very very quick. Ọ nwere ka ọ dị. Yes, yes, excuse. Say, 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 say. Asanegu. Hey, Obiano 2025. Normally, men so get we don't put money. Hey, DJ, knock him, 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 knock him. Hey, yeah, baby. Goodness, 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 goodness. Come up, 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 come up. Hey, Ugosi Baba Tiger. Hey, answer mama. Full package. Full package. Answer mama. Hey, okay now. Okay now. All right. When they give a chance, when they give a chance. Oh dear. Oh dear. Hey. Shift on, shift on, shift on, shift on, shift on. I need to keep more one eye from me. Make a hot, make a hot, make a hot, DJ. DJ, can we go now? Faster, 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 faster. Ladies and gentlemen, tonight, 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 tonight. Hey, get back, get back, get back, get back. Okay. All right, no problem. Okay, DJ, wait. DJ, wait, wait. Beautiful regalia, according to flavor. You go come to do like the women on that channel. All right, on one side. Shift on, shift on. Isi ayọsa. Wọ́n bú kọ́ra rẹ̀. Ọdún bò bò. Ọdún bò kọ́ra wọn mọ̀. Ẹ̀jẹ̀. Ụmụazị a nọ pụọ here. Ọ ga-adị n'oge mma. Ebe ụlọ ya pụọ n'oge n'oge. Kọ́lù ndị bụ ndị obodo ji ebe ndị bẹ̀rẹ̀. Onye bụ ndị bẹ̀rẹ̀ mgbe bụ ndị a. Ewu na mgbe ọrụ ji were were n'anya na ahụ nọ n'anya. Ụlọ ahụ nọ n'anya. Ewu m na-adị n'oge mma. Ebe ụlọ uche na-akọ bụ mkpụrụ oyi. Nwa akpọ uru. Ụlọ ozi ofe na-akọ agbanwe ụlọ. Ncha. Mgbe ụlọ ọrụ mmadụ bụ olugbo olu ka gbapụrụ. Ya bụ na-adị uru mma oo. Mkpụrụ ahịa so ụlọ na-adịghị ha mma oo. Unu kwuru n'ụlọ na-adịghị ha mma oo. Ndị onye ọbara anyị oo. Bara nnukwu oo. Bara anam niile oo. Adịghị unu mma. Daalụ. Obi ya nzọ. Obi Ado, be romantic for once, man. Just be romantic for once. Hey, hey, hey! At this juncture, I want to present to you Mr. and Mrs. Obidigwe. People call it I cannot raise you. You before, you can do it automatically openly. Now you can come through the front door. It is now legal, officially. Mr. and Mrs. Obiado. What is you guys' problem? Obiado, Obiado. Yeah, with the love and smile, Are you ready? To the invitation. We gonna forward on our WhatsApp. You're the deliberate letter to my church and marriage on the 25th of May, blah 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 blah. I'm not one swing too much. And the work at your balik voice. And the married on the 10th of May. Hold your knife. Thank you. On top. One of the on top. 247 on top. Man, why are you going to If you want to get pregnant, your wife, husband must be on top. You don't ride when they're on a club. Why am I really? All right, I'm going to platform to the foundation of this very wonderful marriage. Cut the cake. The foundation of your marriage. Once I pronounce that name, cut your cake. The foundation of your marriage, don't cut. Are you ready? Actually, cut your cake at the name of MC Sugar. Sugar. Sugar over here. If you don't have sugar in your life, I don't know how your marriage will be. Don't you want your marriage to be sweet? If you cut out with this man, okay, not really married. You don't know how to get to Cut this cake in the name of Obiado. Congrats. Just hold your right, hold this thing first. Hold on, God, relax. Thank you. As now this marriage, now the foundation beginning, will be at the child. The love us. When will I marriage? You don't want to see, see you, All right, now I got another kitchen. Why another? That my guests will be many. I have a lot of guests, right? Actually, we all of just 3 persons that can bail you from this cake to make a foundation stand properly. Just give me 3 persons. Give them like straight ahead. Just 3 persons. I have a number of. No, why first? Why I'm saying this is chief? Can who that in? Onye who that in? God forgive him. MC shift. No be mouth. My mouth talk am, no be you. I no blame una. I just marry tell you give 10,000 as a start, a foundation. Ụmụ nwaanyị ọ bụrụ ụmụ nwoke. Lovely marriage. Ụmụ nwaanyị ọ bụrụ ụmụ nwoke. Just three person. O subuela. What a man can do, a woman can do it better. Oh yeah, call them now. Just 3 person. From your family, your friends, from your husband's side, whatever you know, you can call somebody. Just onye na-efe ego a. Ego nke esoro. Onye na-efe ego a. This money no follow. Nwanne m. Ị ka na-achọ mmadụ achọ? Hey! Ọ nwere ihe ma ihe akpọ. Ị ka na-achọ mmadụ? Ndị achabi si gị kpọrọ. She is just short of words. Are you sure? Come, don't see. Stop. Marriage na Nwunye oke osisi bịa. Easy, easy. Nwunye oke osisi bịa. Easy. Bịa onye bido. Bịa. Olu atakwa afọ n'ịkpata ego nke ma. Chalụnụ, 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 si ahịa n'ego a, chalụnụ. Kedu onye onye nwetara ego a kịta? Onye? Kedu onye ọzọ? No, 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 no. Hey, hey, debe ego a elu ebe a. Another 10,000. Who else? Who else? Kedu ụmụ nwaanyị? Pay yourself. Who else? Come on, pay this woman. Debi ebe a. Nwunye osi, debi ebe a. Adị abịa. I don't want to spray. Thank you. Kedu onye ọzọ? Kedu onye ọzọ? Oh yeah, wait, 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 wait. Wait, wait, wait now. Chalụnụ. N'anya nna m. Just bail yourself. Nekwa nwunye gị mee ego Ọ bụrụ mọtara na ibe ka anọ. Kwadokwa ọfụma. Nna atụdelu m ego a ibe. N'anya obi adọ. Mmadụ 10 ka nchọ ka ịkpọpụta kịta. Mmadụ 10 ka nchọ ka ịkpọpụta. Ị na-anya na nwunye gị bụ mmadụ 5 pụtara ebe a. Ọ bụrụ nye nwa akpọlị afa ji aka fa wee pụta ebe a. So biko kpọba kpọba. Kedu afọ anyị akpọrọ gị? Kedu ịchọ ka akpọọ gị? Straight ahead, number 1. Kpọba kpọba egbu n'oge. Kpọsịa ike, kpọsịa ike. Ọsta. Ya. Kedu onye ọzọ? Mba, ọ chọrọ ịbụ nke ya bụ. Opinion. Ah, onye mere ka Tinubu kịta? Opinion. Chelu one after the other. Chelu ka ọ ga. Mba. Opinion biko bịa. Ajụrụ m obi maka opinion. Aha. Baba mụta nwa obere ọmalịcha dị nwere garbage. Mba, abalị ya bụ. Jos onye akpọrọ ya pụta. Igwe exchange, ebe na-ebego. Kedu onye ọzọ? Bel, bel, bel. Ego ọ na-adịghị mma tụrụ ebe m. Ya dịkwa na below 10,000. 10,000 up. Kedu onye ọzọ? Kedu onye ọzọ? Adịka m afọ ọsta. Ọkwa ịkpọrọ ọsta? Igwe exchange ọpụtago. Ọkwa ịkpọrọ ọsta? Igwe exchange. Where are you? Okay, ị nụrụ awa gị were mgbe. Onye ka ya na-anara m? Nke ọbụla. Okay. Kedu onye ọzọ? Kedu onye ọzọ? Obi adọ na-akpọ na-akpọ na-akpọ. Obi, nwunye gị melie gị, sọ ya nwunye gị ahụ 10,000. Kedu onye ọzọ? ATM. ATM. ATM, ya bụ na ị na-eche ka akpọ gị akpọ. Ị na-eche ka akpọ gị akpọ ATM. Onye kwelu nwaafị na eze ego? Eze ego junior. Thank you. Edu na Chukwu, anyways. Chukwu na obi n'ebe na ọ adịghị ebe ọ na ọzọ. ATM. ATM is here. Hey. Nwaanyị a mmesokwu gị ana. Ego gị na-agbagotebe. Gbasara m nje nje sọbalị a ụnụ. Opinion. Ọsọ 10,000 kiti. Ọ dị very very small. Kedu onye ọzọ? Kedu onye ọzọ? Ndị pụtara ebe a ka na-ezu mmadụ 10. Obi tọpụ ihu na gị na mmụọ obi jere mmụọ obi. Afụla kwa ịkọ na ama. Ọ bụrụ na ọ na-amụ kwa ịkọ na ama. Kedu onye ọzọ fọdụ? Opinion tọpụ ya. Ba, afịla anyị jụrụ ajụ. Ba, chelụ na o nwere ebu akpa pụta. Ụdị ndị a ka anyị na-alaki na occasion. Ụdị ndị a ka anyị na-alaki na occasion. Fadi Abamba, onye ka na-edebe ego? Bịa ụmụ nwaanyị, ozugbo ozugbo ụmụ nwaanyị. Thank you my brother. Thank you my brother. Aha. Kedu onye fọdụ? Ngige, do a random result. Ngige, can you do a random result? Amaghịzị m ife m ga-eme eme. A random result. Ego akaligo. Who is winning? Abeg, cover your eye. Na election window now. Na ka nsi afụkwa na ọkwa nwunye melele dịka ọ ga-ekwekwa m okwu. Mba, ọ bụrụ na ana m alaiki nwaanyị. Nke nwaanyị abụrụ mba mba Samira, chalụnụ chalụnụ aha baza 2000 goyi 3000 4000. Whatever I do to make a living, do business, this work, whatever you do legitimately to make a living, once I receive my pay, I will hand it over to my husband as the owner of my head, as the owner of me, give it to him. Ka nwunye gị na-aga ya n'iru. Ife nchọpụrụ mela kịta bụ nwa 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 ka anyị gbalụrụ nna bụ adịgo officially married. Enwetago. Unu asịrị na achọrọ ya. Mee na ife a ka onye ife. DJ, nye m some blue music. Aha, mee na ozugbo ozugbo emezina ofele obi abụọ. Just mechaa nwunye gị ọnụ. Mba, ka anyị kabe yi ka. Mba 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 mba. Nna, achọrọ m ka m fụ lipstick a n'ọnụ obi gị. Achọrọ m ka m fụ lipstick a n'ọnụ obi gị. Yes, my adventure. DJ. Ya biko ka anyị na-eme ife a biko ndị ọgọ pụta nna anyị nli pụtara igwe mmadụ nli ka nlie nli a na na ya shift ka ndị nna anyị na-afọ ife a na-eme shift olu si mme ọya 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 nye nwunye ya glass ka njide ọlụ gị jide nwunye gị aka tinye aka tinye aka menu kisi just kisi just kisi jide nwunye gị bịa ya ọnụ ozugbo ozugbo taa masịrị mechaa nwunye gị ọnụ ahụ ọgụ ya ahụ ọgụ mechaa ya ọnụ mechaa ya ọnụ. If you know you are not from Achebi family, Let's go now. Hey. Original Flavor Funky Dancer House. Hey, Lolo, say you don't find the night. Opinion onye ego. Ahịa pụta bọndụl ahịa ya n'elu. Ahịa pụta bọndụl ahịa ya n'elu. Hey! Men nwe do is apụtago n'ọgbọ. Okay, iyale. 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 Whatever. Let me hear you now. Say they go kill it. They go run it. They go run it. Say they go kill it. They go run it. They go run it. They go. And you don't go na guys. Obi dogo. Obi dogo. Hey! Aro. Go na gwalo. Form a big circle, form a big circle. We are outside for the 2027. DJ, I'm not feeling this vibe from Ndashe. You know. Ndashe, I'm not feeling this vibe at all. Are you? Now you know. What you say now? Now you know. I said, I get it. You know, you know. Now you know. Now you know. I get what I know. How much is money? It's nothing. Balling, balling. You say we know or nothing. Now you know. Now you know. Now you know. Now you know. I get what I know. Trendybeats.com. Chalu DJ Pasa, biko na ndị obi biko na kwupụtara ụlọ ndị ọgọ nle biko na sipụtara igwe mmadụ nle ka di na nwunye na-abụ obi sipụtara onye ọbụla nle acha seven si na-aga n'iru na DJ Jami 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 no time, no time, no time. N'anya obi adọgbu gị na nwunye gị na-achọrọ ịma ya kasị bi egwu na-abụ. Let's go. Alright. Nene anya ịmalụ na isoro na ndị ashebi nyefe na ọgbọ a kịta. Kedu ndị ashebi? Form a big circle right now. Form a big circle. Kedu ndị ashebi? Nene anya form one circle. Oge bịa. Obi ada ama m n'ike agwụgwọ gị already, don't worry. Nene anya form one a big circle kịta. Achọrọ m kụrụ egwu with the bride kịta. Ogechukwu, time with your girl. Kwụrụ ebe a, kwụrụ ebe a, kwụrụ na center, kwụrụ na center. Ee ya hit akarịa. Oge banye ebe a, emesịa ya efiche gị hit. Nene anya now. Achọrọ m kụrụ ugbo ezigbo egwu dị mma kịta. Now, DJ, nyefe ezigbo egwu dị mma kịta. All this ama piano way now. I want see who sabi shake nyash. Keke anụ obi na-egbu azụ ka ị mara agba. Awa nke ị ma agba. Ma mgbe a na-eti maka ọsọ ebe abụ m ka ụkwụ gị na mmanwụ ka akpali na-atụ na Please, this is Okay. Now, DJ, give them a very beautiful song now. Now, ndị ashebi, ịmalụ na isoro na ndị ashebi nyere anyị efe. Abịa na center of the circle. Nne, stegodula anyị efe. N'anya now. Form a big circle, form a big circle. Form a big circle now. I want the bride at the center. I want the bride at the center now. Hey! This is the bridal dance with the Achebi girls. Yes. Make una dance round like so una dey go. Round, round, round. Una dey go where I don't know. Now, if you don't sabi shaking your shit, yebon, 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 yebon. More music on trendybeats.com. Hey! I love you, not the work again. Now, but be my love language. Hey! I have put up your breast, I swear. I said, put up your breast, I swear. Don't be forget. We don't get big breast. Okay. Who you talk about? Let me get yourself. Let me get yourself. Are you dancing? Normally, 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 normally. Hey, I got you. And yeah, she be about to be the right now. Drop the vibe, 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 drop the vibe. Trendybeats.com. See as you fine. But now see as you say. Now you make it say you don't find me now. Wanna give you my love. It's getting cold, call us.